Ndewo, no, hello and welcome. Kedu ka unu mee? Aradikwa unu? Enwere m olileanya na unu na ezinụlọ unu nọ n'udo na arụ dịkwa unu. Daalụnụ. Igbo Stories with Ngozi. Welcome to Igbo Stories with Ngozi. Today I'll be reading a story written and illustrated by Petr Horacek, and it was published by Walter Books. The title of the book is The Greedy Goat. Ngwa ka anyị bido. N'ụtụtụ ụbọchị Saturday, ewu kpebiri n'ike agwụgo ya ị na-ata naanị ahịhịa na akwụkwọ ndụ. Ọ chọziri idetụ ire ya n'ihe ọhụrụ. O bu ụzọ wee rie nri ụtụtụ nkịta. Ọ tọrọ ya ezigbo ụtọ, kachasịa mgbe o ji mmiri ara nwamba wee wedaa ya. Ewu wekwara ekpepụsị nduku nke edebere ezi wee merụ nri ehihie. Nke sochiri nke a bụ na o riri ifuru nke nwunye onye ọrụ ugbo, ma tụkwasịkwa ya akpụụkwụ nke nwa nwanyị onye ọrụ ugbo. Oh dear. N'oge mgbede ahụ, o chere uche na uwe ime ahụ nke onye ọrụ ugbo bụ nri abalị ga-adị ụtọ. N'oge eteghị aka, ewu enwetaghị onwe ya ọzọ. Ọ chawara uhie-uhie, anụnụ, edo-edo na ndụ. O wee gaa dinara ala, mana anyaukwu ya bụ ihe a chọpụtara. Ebee ka nri m dị? Ebee ka mmiri ara m dị? Ebee ka ekpepụsị nduku m dị? Ebee ka ifuru m dị? Ebee ka akpụụkwụ m dị? Ebee ka uwe ime ahụ m dị? Onye niile kwụsịrị. Ebee ka ewu nọ? Ewu anaghị enweta onwe ya chaa. O nwetaghị onwe ya n'ụbọchị ụka ahụ niile. N'ụbọchị Monday, anya ya kwụsịrị ịtụgharị. N'ụbọchị Tuesday, afọ ya kwụsịrị ime mkpọtụ. N'ụbọchị Wednesday, Uchuchuru kwụsịrị ime ya. N'ụbọchị Thursday, o biri nko nke ukwuu. N'ụbọchị Friday, ọ fọrọ obere ihe ka ọ chapụta ọcha ọzọ. N'ụbọchị Saturday, ewu nwetara onwe ya ọzọ. Nkịta nwetara nri ọzọ. Nwamba nwetara mmiri ara ọhụrụ. Ezi nwetara nduku ọzọ. Nwunye onye ọrụ ugbo kọrọ ifuru ọzọ. Nwa nwanyị onye ọrụ ugbo nwere mkpa akpụụkwụ ọhụrụ. Onye ọrụ ugbo achọtanwughị uwe ime ahụ ya ọzọ, mana ahụ adịla ewu mma ọzọ. Wee ruo oge o bido tawa akpụụkwụ nke onye ọrụ ugbo ọzọ kwa. Akụkọ nke a agwụgo. What a cheeky goat. What new words have we learned today? Let's go over it. Kpebiri, to decide. Kpebiri or ikpebi. Ekpebigom, I've decided. Kpebiri, to decide. Detụ ire means taste. Detụ ire, taste. Mmiriara, milk. Mmiriara, milk. If it's cow's milk, it's Mmiriara ehihi. If it's goat's milk, it's Mmiriara ewu, and so on, depending on the animal. Uchuchuru, hiccup. Uchuchuru, hiccup. Some people call it etuturu or ututuru, depending on where you're from. Belch is ibinku. Belch, or some people say idenko.
ide nku. Nnri ụtụtụ, breakfast. Nnri ụtụtụ, breakfast. Nnri ehihie, lunch. Nnri ehihie, lunch. Nnri abali, dinner. Nnri abali, dinner. Ifuru, flower. Ifuru, flower. Some people call it okoko, depending on the dialect. Akpụụkwụ, shoes. Akpụụkwụ, shoes. Some people call it akpụụkwụ, depending on where you're from. Agwa, colors. Agwa, colors. Let's go through the colors. Uhie-uhie, red. Uhie-uhie, red. Some people call it ọbara. Ọbara. Ọbara literally means blood. The color of blood is red. So you can say either uhie-uhie or ọbara. Igwe, blue. Igwe, blue. Edo-edo, yellow. Edo-edo, yellow. Ndu, green. Ndu, green. Dinara, lie down. Dinara, lie down. Anyaukwu means greed. Anyaukwu means greed. The literal meaning means anyaukwu, big eye. So it literally means a big-eyed person. So anyaukwu, greed. Ahụ adighi, sick or ill. If you say ahụ adighi, I'm sick or I'm not well. Uwe-ahụ, pants or underwear. Uwe-ahụ. Some people call it ọbante, pants or underwear. Ọbante. So you can either call it uwe-ahụ or ọbante. So that's the end of today's session. I hope you did enjoy the story and that you did pick one or two new words. And I hope that you practice those words. Until next time, nyagaziarunu. Bye-bye.